ya dịrị anyị mma. Ọkọchị Ambali TV anyị abịago wetara ife ome nke a na-akpọ inu Igbo. Ka inu ọhịa atụta ata bụ inu na-asị na onye bụ ji tọwa alụ ka nye ọnya ji. Mụ nwa tọwa afọ ka m erujugo ọnya nwa. Onye bụ ji tọwa alụ ka nye ọnya ji. Mụ nwa tọwa afọ ka m erujugo. Nke mbụ ka anyị gaa n'iru ịkọwa inu nke ma tupu anyị na-akọwa ya, biko nwanne nwoke na nwanne nwaanyị tụsaalụ m inu a, tisa anya send ya ma lesi Igbo, tụsa anya ka nwanne ine wee mara ya. Ọ bụrụ ime nke nwa ka anyị jụọ na-ama inu nke nwa ma asụsụ Igbo. Ka inu nke anyị too sị na onye bụ ji tọwa alụ ka nye ọnya ji. Mụ nwa tọwa afọ ka m erujugo. Mana mgbe gboo a na-eje n'ubi eje ebute ji, ebutecha anya ejeke ya n'ọba, ma na ọba adị ọzọ. Ụfọdụ ụmụazị na-ama ọzọ wa ọba, ekecha ya n'ọba ọ dịzi anya mbọsị chọziri ị na-ewere ya na-eri, ma mgbe chọrọ ewere ya na-ere. Mmadụ wee buru ji jechaa n'ọbịa weta ji, onye nke o buru ya na-aga ka ọ jere ọfụ ọgụ ya ma ofu enyi ya nwoke ma ofu nwanne ya ma ofu ọya ọkwa nke nwa ọtọwa alụ sị ama na ọ ya ayọ m ji na ka mee ka ma na ọ ya ayọ nya, ọ ya ayọ nya na ọṅụfe ọgwụ kwala anya agụụ ka ọgwụ o ji anya afịfe mmadụ bikosa uche onye ya ayọli nji enwe ọtọwa alụ ka ọ ya ayọ iji. Ndị Igbo sị na ịtọwa alụ ka irijugo ekwere onwe ya ugwu. Ọnụfụ mmadụ agụọ mee ya isi ịma na onye na-eme ya ife ekwere onwe ya ugwu. Ọ na-adị mma mmadụ akwere onwe ya ugwu. Ife inu nke nwa pụta ọ na-adị mma mmadụ akwere onwe ya ugwu. Ka nje n'inu Igbo ahụ ka ya lịkọwaza ekwere onwe ya ugwu gwadịrị nwanne nwoke ma ọyị bụ ji tọwa alụ ka ihe ọnya ya. Ma na ihe ọnya ya ọ ya sị na-ewere mgbe onye na-ayọ ma ọ chọọ ofufe gwa wee nye gị ya. Iwu ụlọ onye nwe ife nwa akụ na uche, maka ndị Igbo si na akụ na uche amaka. Inwe akụ na uche ịtọwa afọ ka irijugo ekwere onwe ya ugwu ya ayọrọ anya isi ọkwa ji nwa ma ayọrọ anya rie gawa na ọnụ ma iri ya ma nwụrụ na a na-edi agụ edi. Onye ahụ na mmadụ nwe akụ na uche, maka ndị Igbo kwuchi okwu si na akụ na uche dị mkpa. Ndị kịta nwa ya agagodi ime ofatọ ịta ọgụrụ alụ ka ihe ọbanye fama ya ọgịnya si na eji nke onye eje ndị mmadụ awụlọ ndịchara. Onye ahụ na mmadụ na-ebute onwe ya na nwere ife ọma. Ọ na-adị mma onye bụ ji tọwa alụ ka ihe ọnya ji tọwa afọ ka irijugo ekwere onwe ya ugwu. Ndị ahụ ya adịrị anyị mma ka emesịa. Mberede nyiri dike ọkwa mberede ka eji ama dike.